Ọ na-abụ azọghị ala azọ anaghị ama na aka nwe ya. Ọkụkọ sịrị na ihe ha jiri mara na ya bụ eze bụ na ya adịghị eji ụkwụ aga mba. Nwa ọgaranya gbagodo ajọ mmadụ ewere maka aha nna ya were lie ozu ya. Akpa ochie dibịa na-esi anụ anụ. Onye na-elo elo anaghị ama ihe onye na-ata ata n'ahụ. Ọ na-abụ nwata jụkarịa ajụjụ echetara ya ụgwọ nna ya ji. Ahụ ọgọ ebido okwu adịghị ekwe ọgọ ejebe ọgọ ya. Onye na-azọ diọkpara ji ndị mmụọ ụgwọ. Ọ na-abụ emekarịa onye ogbu ihe emepụta ya okwu n'ọnụ. Ikpe amaghị nwaanyị jiri abalị were mụọ nwa n'ihi na ọ bụ mgbe ejiri tụ ya ahịa ka o jiri lọta. Otu onye adịghị eri anụ egburu n'ọgụ. Onye hụrụ mpi atụ zụtara nna ya maka na ọ gaghị eji ya ṅụcha mmanya tupu ọ nwụọ. Nta ruo na nta ụmụazị akpọrọ m nkịta m laa maka ha akụgbuo ya. Mmiri ozuzo abụghị agha mana ọ malite agbawa ọsọ. Ị ga-eme gịnị bụ n'ọnụ nkịtị maka na dimkpa maara ihe ibe ya pụrụ ime. Onye na-amụ odogwu amụ chọrọ igbu ọchụ. Mgbada sị na onye chọrọ igbu ya buru ụzọ metee ya n'ụra ma ya bụrụzie na ya ejighị ọsọ zọpụta onwe ya. Ọ na-abụ dike abụọ tụtụta abụba ugo n'ụzọ ha dọwa ya abụọ. Enye onye mbịambịa ala obi ọgọnahụ ala nna ya. Nwata lebe ụtụ anya ọbanye ọhịa mmụọ. Onye chi ọzọ ọsọba mpịwanye ji. Kama ewu ga-esi n'ọhịa gaba n'ubi ya nọdụ n'ụlọ taba nri. Ọ bụ naanị onye iberibe na-agba egwu ọjọọ ejiri aha nne ya were gụọ. Ọ na-abụ ekwe ekele ihu asaa. Onye na-esi ite na-arị elu nkwụ ọ daghị elu ite ere ọkụ. A na-eji ije adaka amata ka omume ya dị. Agbụrụ na-eri akpakuru anụ na-abụ ha hụ onye ibi ha na-arọ ya anya.